ụmụ nwoke na ndị ntorobịa ogbe asaa mejupụtara Ogwuari Nsugbe nupụtara nnọọ n'igwe wee họpụta pastọ Achuwa Ifejika dịka onye jizi national chairman nke ya bụ Ogwuari Nsugbe. Ya bụ mmemme họpụta anụ a bụ nke emere n'ihi na ndị chịbụrụ n'ọchịchị ha bego n'isi njedebe emere ya na mmadụ ndị niile ga-atụ vootu ga-apụ n'ahịrị na ya bụ ebe ọgbakọ ha. Amaka Chibuzo Okoye wetara anyị akụkọ a. Ya bụ ndọrọndọrọ iji wee chi ndị Ogwuari Nsugbe bụ nke dọtara okenye ya bụ Ogwuari bụ barista Romanus Etuke, ebe ọ bụ Obi Patrick Agbata nọchitere anya ya. Ndị a adọitere n'ọkwa ọchịchị ga-achị ya bụ obodo arọ ịnọ. Ndị ọzọ adọitekwara n'ọkwa gụnyere Maazị Osta Obalum dịka onye vice chairman, Pastọ Nnamdi Okoye onye financial secretary, Tochukwu Nwanegbo bụ onye odeakawo, Uchenna Mbamali bụkwazi assistant secretary, Chukwunonso Okafọ ka adọitere n'ọkwa dịka onye treasurer, Elias Obiago bụ onye public relations officer, ebe Ifeanyi Obiekwe bụ provost. Mgbe ọ na-ekwuzi okwu ka emechara ya bụ ndọrọndọrọ ka okenye ndị Ogwuari bụ barista Etuke siri na ndọrọndọrọ a bụ ihe ha nabatara n'ihi na o wetara ikuku ọhụụ na ya bụ obodo ma sikwazia na ọ ga-eweta udo, ịdị n'otu na ime nwanne. Ọ rụtụrụ aka ma yọọ ndị ntorobịa ka ha kwụsị ile ya bụ ana nke na-ebute okwu na esemokwu na ya bụ obodo. N'otu aka ahụ ka onye weitekwere isi na ya bụ obodo bụ Maazị Ikebali Ezeazụ kenere Chineke maka ịdị mma ya na nnọnyere ya na ndọrọndọrọ a ha dọrọ, ma sikwazia na ndị a adọitere na ọkwa ọfụ bụ ndị kwesịrị ka ha mejupụta ihe ndị ahụ atụrụ anya n'aka ha wee kpoite ha n'ọrụ. Onye ọbụla mekwere iwe ikele Ogwuari na-achọrọ okwu na njem onye nwere no anyị nụrụ gidigidi ka anyị abụghị ikele Ogwuari. Ọ bụrụ ka awa na tabịa ndị ga na-abịa mbọ na-abịa mbọ na-agbalị ịbọ ibe zigara unu kwunu rụọrọ Ogwuari kwunu rụọ anya. N'otu aka ahụ ka Maazị Emmanuel Odigbo dọrọ ha aka na ntị ka ha ghara ịbụkwa ndị ga-ekewa ma ọ bụ ndị ga-ebu ọchịchọ nke onwe n'obi, kama ka ha bụrụ ndị ga-atụ alo gbaghara mmadụ ibe ha ma ghọta ihe ndị ọzọ na-ekwu ma kwụsie ike ịhụ na ihe ha bagidere na ha nwetachara ha ncha. Onye bụburu isi oche nke Ogwuari nke na-apụ apụ bụ Maazị Okedibua kwararịrị na ya bụ Ogwuari nwere ebu nwee mfu ma site n'aka ndị na-anaghara ihe ha n'ike n'ihi na ha weitere isi na ụfọdụ ihe ananarịsigo ha n'iyi, ma yozie ọchịchị pastọ Ifejika ka ha gbasie mbọ ike ịhụ na ihe ndị a ha nanarịrị ha bụ nke ewechetere. Mgbe ọ na-ekwuzi okwu dịka onye isi oche ọhụụ nke ndị Ogwuari village dị n'ime Nsugbe bụ pastọ Ifejika kwere nkwa na ya ga-edegharị akụkọ ya bụ obodo, na ya ga-ejikwa otu aka ahụ wee duru ụmụ okorobịa isaa na mkpa isaa dị n'ime Ogwuari dupụga ha mba ofesi, ebe ọ ga-ahụzi na avịa oye dị na Abata Nsugbe bụ nke a ga-alụali, ma sikwazia na ive gbasali Udoka Estate nke dị n'ime Abata Nsugbe bụkwa ihe ya ga-alụtụ aka ka afụ na nsogbu kwụsịrị na ya bụ ebe. Anyị chabụ ụmụnne anyị nọga na anya akpa alụ dozie ebe anyị aga m ka ndozi Ogwuari the support and encouragement of onye ọbụla bụ onye Ogwuari. Anyị ga-edozi Ogwuari. Ịgba mmụọ dị iche iche na egwu obi aṅụrị na ihe ndị ọzọ bụ ihe pụtara ihe na ya bụ ndọrọndọrọ emerubere iji wee rọpụta onye ga na-achị ndị Ogwuari Nsugbe. Site na ilo Ogwuari, abụ m Amaka Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS.